Christmas onye ọbụla kwesịrị ịmụrụ anya maka Christmas awụdụ mgbe eji emeji kọs ma mgbe eji agba akwụna ma mgbe eji ezochi Christmas emewere ya so ọwụ mgbe a ga-echeta ọmụmụ Kraịst onye ejila ya egbu mma na ibe onye ga-agba Christmas n'afọ ya agba next Christmas ka makpụrụ ọdọ agwa it oughtn't finish so please people should also be drawn closer to God during Christmas period. Draw to that same Christ that died on the cross for our sake and their sake. I didn't make Christmas. I didn't come baby woman. I am just now Christmas. I come and get kote make when the move gay. Ngazoshi. Kambra motoga hokebe. Bravo, the man the age I have man. Eh, what one you? Them gaba. Gaba. Gaba we you gaba. Gaba. They come here. Commander age I have man. How would a man? Hane egu wayo. So the money you were go let do it. Biati Lulu. No, way about it. No, oh, happy Christmas, no. You go look rello. O kwesịrị ile ya tụba gị ma ọ dị nụkwa nwa m nwa ya ya nwa onye ha nọ kedu ya na-ezi kedu ezigelo shi ma chagharịa ọ ya dị ihe so ya bịa wure awum Christmas father onye ọbụla kpachara anya egwu ule wayo eto onye edula m aha mma na ibi egwu wayo arịdị mma maka ile ma ihe m wo ihe n'ukwu obe ka m nọ n'ukwu obe ka ị nọ nna I took on over. I know one. Make sure, man. Make sure, man.